Ụtụtụ ọma na ndị ikwu, ndị ibe na ndị enyi, unu abụọla chie. Abịakwana m ọzọ iwetara unu ihe ọdịnala maọbụ okwu a na-ekwu mgbe ụfọ nke a na-akpọ akpaalaokwu, nke nsị gị na o yiri ilu mana o yighị ilu, mana a na-eji ya ekwu okwu. Ewere ekwu okwu ofeke agaghị aghọta ihe a na-ekwu. Ọ bụ mbụ Maazị Ositadịmma Akụdịnobi, onye nkụzi asụsụ na omenala Igbo, kunna ya nọ n'ụbọchị taa. Ama m na anyị niile rahụrụ ọfụma site na amara Chineke ma kulikwe n'elu akwa ndị anyị dị iche iche n'ụbọchị taa. Ọ bụrụ otu ahụ, koto na nsọpụrụ na ọja mmadụ siara Chineke anyị bụ onye bi n'igwe na-eleka ụwa, n'aha Jizọs bụ onye nwe anyị, amen. Dịka nsogbu unu, ha anyị ga-ekwu n'ụtụtụ a bụ ihe a na-akpọ akpaalaokwu. Akpaalaokwu na-atọ ụtọ mgbe ụfọ, na-adị ka ọ bụ ilu mana ọ bụghị ilu, mana ejikwa na-ekwu okwu dịkwa ka esi eji ilu ekwu okwu. Ngwa ka anyị tọbiri na ya. Nke anyị ga-ebu ụzọ kwu sị na mmadụ bụ ọzụ ọgba gburugburu. Ile mmadụ anyị sị na onye a bụ ọzụ ọgba gburugburu. Ọtụtụ mmadụ aghọtaghị ya, mana ihe okwu ahụ pụtara bụ ọzụ ọgba gburugburu bụ onye nọ na enwere ihe onye ahụ na-eme. Eleghị anya onye ahụ bụ onye na-arụ ọrụ oyibo. Eleghị anya onye ahụ bụ onye na-azụ ahịa. Eleghị anya onye ahụ bụ onye ọrụ aka dịgasị iche iche. Onye ahụ nwere eme, ndị mmadụ ji wee mara ya na ọ bụ ihe a ka onye a na-eme. Ebe ọ bụla a jụrụ ajụjụ asị jewe na nke onye anọghị ihe a ka onye a na-arụ, eji ewe mara ya. Ma ọtụtụ ndị mmadụ na-enwe ihe a na-eme dịka ọrụ oyibo maọbụ ịzụ ahịa maọbụ ọrụ aka dịgasị iche iche, na-arụ ọrụ ahụ tinye uchu ha na-arụ ya, mana ihe mere na ha rụcha ọrụ ahụ kwa afọ onweghị ihe a na-eji ezipụta na ihe a bụ ihe a rụpụtara. Ofu ebe ahụ ka ha nọkwa mgbe ọbụla, na otu ebe ahụ ka ha na-agba gburugburu. Ọtụtụ ndị ha na ha so na-arụ ọrụ ahụ agamichara, agatee n'aka ha maka nọkwa ebe ahụ. Otu ahụ ha dị n'afọ gara aga ka ha dịkwa n'afọ nka. Ọkwa otu ọrụ ahụ ndị ọzọ na-arụ na-eme ọfụma. Otu ọrụ ahụ ndị ọzọ nwekwara ọgụgụ isi na akọ na uche eji arụ ya dịka ha nwa si nwee. Ọkwa ụdị ọrụ ahụ ka ha na-arụ, mana onweghị ihe ha ga-eji zipụta na ihe a bụ ihe ha na-eme. Kwa afọ anọkwa otu ebe ahụ. Kwa afọ anọ otu ebe ahụ na-agba okirikiri. Ọ bụ ya bụ ọzọ ọgba gburugburu. Onye akpọrọ ọzọ ọgba gburugburu, ihe a ka akpọrọ ya, bụ onye na-ahụghị ihe ọ na-eme. Nwa onye na-ahụ ya, ọ naghị azụpụta ahịa, ọ naghị ọrụ oyibo ọ na-alụ, a na-akwụkwọ ya ezigbo ụgwọ, onweghị ihe o ji na-emenwu. Otu ebe ahụ ọ nọ ka ọ na-anọ, nweghị ihe ga-egosipụta na ego na-abata na ihe onye a na-eme. Ka agụkwa na nke ọzọ, asị na mmadụ bụ ikwu na ibe gburu agụ. A sị na mmadụ bụ ikwu na ibe gburu agụ apụta na ndị a bụ ndị siri ike. Ikwu na ibe gburu agụ bụ ndị oji ọnụ egbu ọjị. Ndị bụ na ekwugbo okwu ha pụta asị na biko jezuru ike, ọ bụrụ ndị ikwu na ibe gburu agụ. O nweghị ihe ndị ahụ bụ n'anya ndị mmadụ maọbụ ebe ahụ ha nọ, ihe dịka n'obodo ahụ ha nọ. Ịkpọ mmadụ ikwu na ibe gburu agụ apụta na a na-eto onye ahụ aha, maọbụ na a na-aja onye ahụ na ọ bụ onye siri ike, maọbụ na o nwere ihe ọzọ dị mma a na-akpọrọ onye ahụ. Nke a gosipụtara na onye ahụ bụ mmadụ ofeke. Onye ahụ enweghị isi. Ọ bụ ndị ọnụ, ọ bụ ndị na-apụta ha sị na nke a ha lee ọjị anya, asị na ọjị adaa, ewere ha ọnụ kwuo, mana ọjị kwukwa ebe ọgwụ. Ọ bụ ụdị ndị a ka a na-akpọ ikwu na ibe gburu agụ. Ọ bụghị ezigbo aha. Nke ọzọkwa anyị ga-etinye aka ya bụ oji ọnụ egbu ọjị. Dịka m si kọwaa maka ikwu na ibe gburu agụ, ọ bụ ndị oji ọnụ egbu ọjị. Ịhụgo ka ọjị dị. Ọjị abụghị osisi a na-eme nọkọta gị buru mma si na ị na-egbuji ọjị. Ebee ka ị na-amalite? Ile anya hụ igwe a na-eji akwọ osisi. Anyị niile na-ahụ ebe, eleghị anya ọtụtụ n'ime anyị ahụ na ebe eji igwe eji akwọ osisi wee kwọ na-akwọ osisi ọjị. Ọjị abụghị, n'agbanyeghị na ihe a bụ igwe eji akwọ osisi nke ndị ọcha rụpụtara, nke mmadụ na-anaghị enwe ọtụtụ ikike onye ahụ na-etinye na ya, mana ọ bụ onye a jisie ya ike tinye ebe ahụ esi eme dịka o si wee mụta, o bido kwọwa ọjị ya.
tutu ọ kwọtuo ya. Anyị na-ahụ ka o si ara ndị agha ahụ ịkwọtu ya, mana okwu onye pụta ọsị na ọjị arakwa n'ahụ, onye eme ya otu ọ daa ọkwa n'ọnụ. Ihe ire na-eme n'ime ọnụ, si ya ngwana ka o mebe ka ọ pụta ihe, enweghị ike ya adịghị, onweghị ume ọ ga-eji wee mee ume. Ọ bụ ndị na-etu ọnụ, ndị na-elu ọnụ apụta ha sị na nke a na-eme nke a na-eme nka. Eleghị anya ikwete na ndị agha gị na ha na-akpa nkata, ị maghị na otu abụ n'ezi, o nwere nke ọbụla ha ejighịkwa ha n'aka, anaghị eji ha n'aka, pụkwa ịgụ ha n'obi. Ọ bụ ndị a na-akpọ oji ọnụ egbu ọjị. Nke ọzọkwa bụ nke a na-akpọ onye ụwa. Masị gị na mmadụ bụ onye ụwa, na onye a bụ onye ụwa, gịnị ka ọ pụtara? Mmadụ ịbụ onye ụwa bụ onye ọrụ onwe ka ọ ha ya. Onye ụwa na-atụ n'ọnụ. Asị gị na ịbụ onye ụwa, asị gị na ịbụ onye ụwa pụtara na a na-etu gị aha, ọ pụtara na a na-aja gị na ịbụ nwoke siri ike maọbụ nwoke nwere mgbasi ike. Mba, ọ bụghị ya, ma otu ọ bụ ka ụwa si wedịrị. Agakwa n'ihu. Nke ọzọ bụ ịkwa ala. Ịkwa ala na-abụ maka ndị merụrụ arụ, ndị mere arụ. Ime arụ, ihe ọzọ ga-esochi ebe ịkwa ala. Ịkwa ala, arụ ahụ ịkpara, ala agbaghara gị. Mana ịkwa ala pụtara na ịyọọra Chineke mgbaghara. Ịkwa ala wee imepụrụ ndị omenala nke ha, mana n'ebe Chineke nọ, imebeghara ihe Chineke chọrọ ka ime wee rịọ mgbaghara ka ọ gbaghara gị. N'adịka omenala asịghị mee onye gburu mmadụ ma onye dinara nwanne ya, asị onye ahụ jee kwa ala maka na ọwa arụ na ebe ala dị, ọwụ nsọ ala. Ị ga-eme ka ala obi dajụọ. A ga-agụpụtasịcha gị ihe ị ga-eweta ka obi ala wee dajụọ. Ọ bụ ya. Nke ọzọ bụ ịkpa nkata. Ịkpa nkata abụghị ịkpa nkata. Ịkpa nkata abụghị otu nkata eji esi nri, eji eme ihe n'ụlọ usekwu maọbụ eji eje ọrụ maọbụ gị, na ọ bụghị ịkpa ya. Mana ha eji wee kwuo ya bụ na ịkpa nkata bụ dịka mmadụ ịnọ unu eme atụmatụ unu ga-eji mee ihe dị otu a, ma ihe dị otu a bụ ihe na-adịghị mma, ihe ọjọọ. Unu azụkọ ọnụ wee otu a ka unu ga-esi mee, unu nwee nkwekọrịta n'etiti onwe unu. Ọ ya bụ mmadụ ịkpa nkata. Ịkpa nkata anaghị abụ ihe dị mma. Ọ bụ ihe dị mma ka a na-eme mkpakọrịta ahụ. Ọ bụ ihe ọjọọ ihe a ga-eme emechaa nwe onye n'ime ndị ahụ mere na-achọ ime ihe ọjọọ ma ọ mere ihe ọjọọ, ha ga-ekwe ka onye ọzọ mara ihe ọ sọkwara ya bụrụ. Ọ bịa bụ ịkpa nkata. Nke ọzọ bụ ka a na-akpọ ịtọ okwu eze. Ịtọ okwu eze bụ maka ndị na-eme tupu ha ekwu okwu, ha tụlee ihe ha na-eche ikwu, mara ma ekwuo ya ọ ga-adabakwa, ma ọ ga-eweta enyemaka na ihe a chọrọ ka eme, ka ọ ghara ịbụ na ha ekwuo ya onwe ndị a ga-ekwugide, ndị a na-ekwesịghị ikwugide, dịka na ndị ahụ enweghị ihe emere. N'ihi na enwe ha ka esi ekwu okwu ekwupụ, maka na okwu batara gị ọnụ, maka na ị nwere ọnụ eji ekwu okwu, ekwuo ya kwugide ndị a na-amaghị ama ma ọ bụ na ya makwa ama. Mana onye ọbụla na-akpachapụ anya na-atụle okwu tupu o kwuo ya, ọ ya bụ na onye ahụ na-ata okwu eze. Ịta okwu eze bụ na ịtụlere okwu ahụ tupu ikwupụta ya, ewee nụ ya, asị na onye a bụ onye maara ihe, onye a abụghị onye na-eme ihe ọbụla ọhụrụ ọ na-ekwu. Ọ ya bụ mmadụ ịta okwu eze. Otu a ka ọha m nọ n'ụtụtụ a. Ọ ga-adịkwa ụbọchị ọzọ. Ọ ga-adịrị anyị mma na eke, dịrị anyị mma na orie, dịrị anyị mma na afọ, ma dịkwa anyị mma na nkwụ. Ihe ọbụla bụ ihe ọma anyị na-achọ, anyị ga-achọta ya. Chineke ga-anọnyere anyị, mana onye emekwena nwanne ya anya ụfụ, onye akpọkwara nwanne ya asị. Onye ihe ọma mere nwanne ya esoro ya kelee Chineke, ya esoro ya nwee obi ụtọ, maka na mgbe na-adịghị anya onye ahụ ga-enwetakwa ihe ọma nke eleghị anya ihe ọma nke ọ ga-enweta ga-akarị nke nwanne ya. Ọ bụ otu a ka ije ụwa dị. Ọ bụ ka Chukwu si alụ ọrụ. Ngwanụ ka ọhịa dịwa ka enwe ama ụbọchị nta ka anyị chụọ n'Owerre nchi. Daalụnụ.